Ndewo nọ ndị ọma n'ụbọchị tata anyị ga-eleba anya n'otu n'ime nkeji asụsụ nke a kpọrọ ntimkpu. Gịnị bụ ntimkpu? Anyị ga-aga n'ihu kọwaa ntimkpu, gosipụta akara eji ama ntimkpu, depụtakwa ịmatụ ntimkpu ma gakwa n'ihu depụta ụdị ntimkpu enwere ma nye ọmụmatụ nke ọbụla. Stay tuned, guys. Welcome back, my lovely people. Is your lady Estina. Guys, so excited. We are almost coming to the end of this episode that we started, which is the parts of speech that we have been on for a long time now. Hopefully the next class will be at the end of it, and we are going to take another interesting one. So stay tuned, guys. Wow, is today the first time of you coming across this channel? You are highly welcome. To my returning subscribers, guys, know I had to so much. Is today the first time of you coming across the channel? Feel at home. Feel at home. You're just at the best place where you're going to acquire new knowledge, learn new things, and a lot more. A lot more. So feel at home. Feel at home. Keep spreading the good news. You have seen it. Go tell someone that will also tell someone that something good is happening here. Let's keep moving the channel. Okay. In today's episode, guys, we are going to talk about one of the parts of speech that we have been on it, and today's one is going to be ntimkpu. Okay, which simply means exclamation. Okay, guys, here we are really going to talk about, we will explain it, then we'll go on to take the types of it and show the mark of ntimkpu in Igbo and few other examples. Stay tuned, guys. Nama, anyị depụtara ihe bụ ntimkpu ebe a. Nyekwenu ọtụtụ ọmụmatụ ntimkpu enwere. Anyị ga-aga n'ihu ịkọwa ihe bụ ntimkpu. Ntimkpu bụ okwuru dapụrụ mmadụ n'ọnụ mgbe ihe mere ya na mberede ma ọ bụ na ntụmadị. Ngagharị ọzọ. Ntimkpu bụ mkpụrụ okwu dapụrụ mmadụ n'ọnụ mgbe ihe mere ya na mberede ma ọ bụ na ntụmadị. It's just the in English it simply means exclamation mark. Exclamation mark. Okay. Okwu bụ ntimkpu na-ebu akara a na-akpọ ntimkpu. Ị na-anya ebe a, ihe a bụ akara ntimkpu. Mkpụrụ okwu ma ọ bụ ahịrịokwu idere na-etinye ma ọ bụ ibu n'obi wee na-ede ya dịka ntimkpu, ma itinyeghị akara ntimkpu ọ gaghị ịbụ ntimkpu. So this simply helps to understand that this word, and when you are writing it, or the way of your explanation, expression, I mean to say, is from the sign when maybe you are writing it. So this is the exclamation mark we have ntimkpu. Okay, anyị ga-aga n'ihu n'inye ọmụmatụ okwu ntimkpu. Chei, ị na-anya na ịmatụ ọmụmatụ ndere ebe a na onweghị nke m etinyeghị ya bụ akara ntimkpu, iji gosi ebumnobi m ebe a iji na-ede ya bụ maka na ọ bụ ntimkpu. Nke mbụ, chei, ha, ewo, chai, taa, dere gawaza. Enwere ọtụtụ ntimkpu ndị ọzọ, ha ka nkọ, mana anyị ga-eweregodo ndị nke a were mee ọmụmatụ. Okay, anyị ga-agazi n'ihu ugbu a idepụta ụdị ntimkpu emere, that which simply means the types of exclamation mark we have in Igbo. So we'll go on now to give the examples of them. Okay, guys, let's keep going. Stay tuned. Ndị ọma, ugbu a anyị edepụtala ụdị ntimkpu enwere. Anyị ga-aga n'ihu n'ịgụpụta ya. Ụdị ntimkpu enwere. Nke mbụ, ntimkpu obi aṅụrị. Ntimkpu obi aṅụrị. Ntimkpu ekele. Ntimkpu ekele. Ntimkpu mwute. Ntimkpu mwute. Ntimkpu obi ike. Ntimkpu obi ike. Ndị a bụ ụdị ntimkpu enwere na asụsụ Igbo.
anyị ga-agazi n'ihu ugbu a inye ọmụmatụ nke ọbụla ma kọwaa ya. Ndị ọma, ile anya na mgbode na anyị edepụtala ụdị ntimkpu enwere ma depụtakwa ọmụmatụ nke ọbụla. Oke, nke mbụ anyị nwere ebe a bụ ntimkpu obi aṅụrị. Nke a na-egosi obi aṅụrị, nke a na-egosi obi aṅụrị mmadụ. Ịma atụ: eya ọ mụọla nwa nwoke, eya ọ mụọla nwa nwoke, iya obi adịla m mma, iya obi adịla m mma. Ntimkpu ekele: ntimkpu ekele, nke a na-egosipụtakwa ekele iji gosi na enwekwara ụdị ọtụtụ ekele n'asụsụ Igbo, mana ihe anyị gbadoro ụkwụ ebe a bụ naanị iji gosipụta ọmụmatụ ekele. Ebe anyị nwere daalụ, Chukwu gọzie gị, daalụ, Chukwu gọzie gị. Enwere ụdị ekele dị iche iche dịka o si gosipụta na ihe mere maọbụ ihe mmadụ mere gị maọbụ ihe i mere mmadụ. Enwekwara ekele ụtụtụ nke anyị merela. Enwekwara ọtụtụ ekele dị iche iche na-egosipụta mgbe ihe mere maọbụ otu ihe si mee, mana naanị anyị na-agbadokwa ebe a bụ naanị ekele iji gosi ntimkpu. Daalụ, Chukwu gọzie gị, nnọọ ị bịala, nnọọ ị bịala. Ọzọ, ntimkpu mwute. Nke a na-egosipụta mwute, obi mwute mgbe ihe mwute mere. Arụ eme, chi were ehihie jie, arụ eme, chi were ehihie jie. Chei na-ekechuo mmadụ aha, chei na-eka echuo mmadụ aha. Nke a bụ ọmụmatụ ntimkpu mwute. Ntimkpu obi ike. Ntimkpu obi ike, nke a na-egosi mgbe ihe ike mere ma ọ bụ ị na-egosi ike. Taa kpuchie ọnụ gị, taa kpuchie ọnụ gị. Ile anya na iji ike wee na-ekwupụta ya bụ ihe na-asị taa kpuchie ọnụ gị. You're just telling someone to shut up your mouth. Ike agwụla m n'ije a. Ike agwụla m n'ije a. Oke, ntimkpu obi aṅụrị, ntimkpu ekele, ntimkpu mwute, ntimkpu obi ike. Eji m n'aka na ya bụ ihe doro anya nke ọma. Ndị ọma, anyị ga-adọbiri ya ebe a. Eji m n'aka na o nwere ihe wetara na klaasị taa. Did you get anything here, my lovely people? We are ending today's class here. I hope we grabbed something here. Did you get anything here? Let me know in the comment section. Guys, feel free to share the video, invite friends, tell someone that will tell someone. To my returning subscribers, guys, I always had you guys. I'll always appreciate your support, coming back to support the channel. And to my new subscribers, have you gotten to here? Have you gotten to this stage? Please do me necessary to click on that subscription button and keep spreading the good news of something that is happening here. Thank you for being part of this today. Thank you. Bye-bye.